Yes, we are back again. We are back again. We are back again. As we are saying, ka isi ekwu before, masị m ka m bie something maka nwere ike mmadụ kwede ihe agụ ebutuo ya ọ dịka na asịzi ma nwere ihe na-eme mmadụ ịma ndị ahụ nwere ike ndị chọọchị asị Jizọs ebutuo onye ọkwa gwara m na agba ikwu ha na-egesi God ọ Jizọs o butuo oge ozugbo na ntị ka nrie nri maka before ndị ụka akọba akụkọ maka ọ naghị apịa ha ahụ everything mgbe ọbụla sọsọ ihe a na-ewu ichiri mmadụ n'ụwa bụ ifo. Ndị chọọchị always ihe a na-ewu ichi mmadụ bụ ifo ime ha na-asị Jizọs ga-apịa gị God ga-apịa gị na amagha mma ha ọ na-echekwa ihe ha na-ekwu eche amagha mma ha ọ na-echekwa ya eche ihe ha na-ekwu I don't know makwa amagha m ebe datin si apụta gị na nwanne ị ga na-eme ihe the first thing ị ga-eme ozugbo bụ that is gee ka Chukwu ga-esi ọ Jizọs ga-esi egbu the person ozugbo ejighịkwa ihe ọjọọ anya isi hapụ na ihe ọjọọ ndụ ka ihe ọjọọ ha ụnụ hapụ na ihe ọjọọ ka ihe ọjọọ ha ụnụ ịgbago. So ihe m na-ekwu bụ na Jizọs mụ na akpọrọ ya Jizọs o ma onye ọsọ kwara ụnụ kpọọ ya even Baịbụl gwara ụnụ Baịbụl ụnụ aha because mụ agụrụ ndị Baịbụl gụọ ya ọfụma nghọta the hidden knowledge of the Bible. I understand the hidden knowledge of the Bible. Emere m understand. So o nwere ebe ha na-ekwu eziokwu nwee ebe ha na-atụ asị mana ihe niile ji Egyptian metaphysics is a spiritual growth of the Egyptian people. Africa mkpozi ya Africa ịma na-akpọ Egypt ọ dịka ndị aghọta ha nwere ike iche na Egypt bụ somewhere else. No, Egypt was Kemet. Isi Africa. Ọ bụ Africa ka ọ bụ ndị Greek chenjiri eto Egypt before ndị isi a na-abịazie chụrụ ma ndị Greek chụrụ everybody wekọrọ anyị. So ma Jizọs o ma Heru nke ndị Greek nke ndị Egypt Krishna o ha niile wo the consciousness. Ọ bụ ngụnwa bụ onye a na-ekwu maka ya no more no less. The essence of the image and likeness of consciousness is Christ, Krishna, Heru, all of them born inside your skull, brain, body. Inside your brain, nothing more, nothing less. We don't care who you worship. I don't care. We don't care who you worship. That is absolute nonsense from what we here at all. Our land anyị na-ekwu maka ọdịnala onye biri ibe ya biri onye na chi ya mana enwere ihe dị iche a na o nwere ihe dị iche o na o maka na otu anyị na-ekwu enwere ike enwere ndị na-anụbeghị mbụ enwere ike enwere ndị na-anụ oyi anyị na-ekwuri ọ bụghị maka ndị jos ndị decidere ifolo ụzọ Kraịst nke ndị ụka ma Kraịst nke ndị ụka dị iche na Christ consciousness. Consciousness Christ brain, your brain to keep it holy, to rise to your higher self. Obodo niile nwere anụ ha na-asọ. Ihe mere ndị Igbo ji asọ eke wee isi eke is kundalini. Ọ bụrụ na ibi na obodo oyibo n'ịmago the symbol of pharmacy. Kedu ihe eke na-eme na that pole? Kedu ihe Moses agwọ na-eme n'elu pole Moses? Ọ bụ eke ihe ahụ ọ bụghị agwọ. So the Christ consciousness anyị ekwu is your consciousness n'ime mmụọ gị ọ bụghị mmadụ. Ihe anyị na-eme ọ people educate anyị anaghị ekwu maka ndị decide onye nwa chọrọ ịnwụ anwụ ya anwụ anwụ. Nobody cares. Nwa chọrọ ịnwụ anwụ ya anwụ anwụ ihe ọ bụla ị chọrọ ime you can do. Onwe onye stopụrụ gị ime. Nobody is stopping you to do anything. Mana ihe a na-ekwu bụ na aṅụrị ga-adị n'eluigwe ma ọ bụ na ofu onye nchegharị. Enwere ihe Bob Marley tiri na-egwu sị na if there will be mercy for the hopeless sinners. Anyị ma na nwere 98% of Igbo sinners they are hopeless sinners. That is exactly what we are saying. The hopeless sinners. The hopeless sinners. Because the formal of education in a this generation that is different from the ancient education. All different. Ancient people, their moral
Decadence is about spirituality. Even though they believe in physical, but because all spirit being found through physical, or physical found through spirit. So there is no time when you see a mmadụ decide how to give God an image. All God kwesịrị inye gị image. So we are the image of God. We can't give God image. God can give us image. It's not the world we're on. So ndị ọcha want to tell you that they are God. They are proving it to you. They are showing you that they are God. In every of their trick how they use. So they are putting themselves into a God. That is only a devil's philosophy. It's the devil's mindset. Only say the man ha eme otu ahụ. All that's why ha ji arụ ngwa ọgụ arụ ihe niile all to show you how they are. How they are. All you have the meaning of white supremacy. White supremacy abụghị about just also many things, all through education, through physical, through everything. You open him and then change it to make you believe that they are God. Ha just make up ya the worst. Ewereze Jesus Christ mee ya onye ọcha. That is their own belief that they are your God. And you believe it? Because agwa God, no. Anya na agwa ijezi n'ụka. Nobody says so. Owo ihe gbasara, you don't care. But if open in a company, you have to have a consumer plan. If you have a company, you must have a consumer plan. Ama ma ndị a na-ege ihe ọ na-amakwa ihe company na consumer plan. Ọ bụ na ma good and fine. Consumer plan bụ ị ga-eme sure na nwere ndị ga-ego ihe, ị ga-enyere ha tactics. Ị ga-enyere ha brain to buy that thing ị na-arụ. Ọ bụ na ọ bụghị ịrụcha ya ego ya. How do you pay the workers and pay the light bill and everything in I consume to produce the work? So ị ga-enwere consumer plan. So ọ bụ ya bụ ihe ndị ọcha na-eme ihe na. We are the consumer plan. So ha nyere consumer plan to believe that every science and everything, the world has been thousands of years. So how come ndị ọcha, British started 1000 nke ụnyaahụ? America started when? America went to this ala ndị America. These Europeans went to America 1600. So how come all of a sudden ọ bụrụzie ha nwa bụzi all and all? Ọ bụrụzie ha nwa bụcha ihe niile. Ha nwere plane, ruo moto, ruo nka, ruo ihe niile. So what achọzi ime finish nyezi unu give you the this thing. Give you the white Jesus and you follow. My people, ordinary, the tradition, only thing that can give us the power, the knowledge, the philosophy, the God, the spiritual awakening is the traditional way of life. We can go to moon if you want. We can go to moon. We can go to everywhere. Science is different from government. Science is not government. Government is different from science. So our people combined everything together as if God will fall from heaven and help us. Nobody will come from anywhere and help us. Nobody. So ordinary is our way of life because there is only way we can do it so that they will not destroy us. Because if you go to English language, then produce the English. They created the language and give them the meaning. So how can you use the same meaning to fight your freedom? Then you are not free. Freedom is about mental. So government and politics is different from mental. Mental is about freedom. The politics and diplomat, they are physical. So don't put it together. That is the problem we have. So Ndị Igbo, I am talking to Ndị Igbo. My people, Ndị Igbo, ordinary cultural heritage. We have a heritage. Our problem does not start from slavery. Igbo people does not start from slavery. Only what we know is about Lugard and British Lugard, Biafra. That is not true. Kemet is Africa. Africa is Kemet. And that is the land of Kem. That is land of black. So how come they talk about Egypt and forget us? That means we don't exist. What about Nubia? What about Sudan? What about other African people? What about Berber people? What about... there are many. I don't count them. They are uncountables. Why are they talking about? Because even American brothers, even all the whole Caribbeans, they can't blame us. They can't blame us because it's been thousands of years of destruction on us.
mentally destroy. Everything about Africa is being destroyed. So if America is angry because of no, America must, if Africa is poor, America, you can never get anything from white supremacy society. Never. Unless Africa wake up. If Africa wake up, then Africa can defend black people outside Africa. If nothing happens in Africa, how can you be okay where you are? Because no, you don't, it's like elephant without mother. Elephant enweghị nne na nna. So ka maka ndị ọcha na America no other places. Is better, earlier the better, than start supporting Africa, better for them. You cannot do anything in a white supremacy society. Never ever. You cannot. Enweghị Africa dị mma ya na. Africa enweghị ozikwe ndị Igbo. Africa is good for nothing. Nothing. Because why? Look at their leaders. Ọ sị gị na ya abụghị onye Arab. Ọ sị gị na ya bụ onye Rome. Ọ sị na ya abụghị onye Arab. Apart from Africa, they will deny Africa, but they say even Erufai si ya bụ onye Arab. Imagine. Ọ sị ya bụ Arab. Nke a na-achị Uganda ka ọ sị ọwụ ebe ka ọ Gambia ka ọ sị ọ gịnị. Ya bụ onye Arab. O jikarịrị m n'ojii. O jikarịkwara m n'ojii. Black like midnight. But this guy says he's from Arab. He's Arab. Yes, he's a Muslim. Good and fine. In Africa, only in Africa. But you cannot go to Saudi Arabia. Does Saudi Arabia tell you I'm from Bamako? No. He's from Arabia, Saudi Arabia. But in Africa, you will see an African man tell you that he is from England. Black like midnight with melanin, but from England all the way. Or from I don't know. From there. Only Africa will tell you my name is John Benson. John Benson in Africa. In Africa. I'm not talking about American people because I know their name. Every American know that their name has been changed. They know all. But in Africa, African man will tell you my name is John Benson and be proud. You can got my baptism name. Then why are you proud of it? Oh, when I'm a slave, my brother, I will not be happy. I will be angry. Why? What happened? But in Africa, all the proud to be slave. Proud with the Bible. Book. Akwụkwọ. Onwe ka onye Igbo si wee kwuo okwu. Nke onye si ya bụ ojo ozi. Chukwu nọ nso. Nwatakịrị mmadụ fụrụ omenala ya fụ ya n'anya fụsie ya ike. Ọ pụtarazie gụbazie ụmụnne ya na-abịakwanụ ndị agburu anyị wee ndị amara anyị pọpe. Ihe ga-eji wee nye ya ekene bụ ịkpọ ya iyi. Ọ ịkpọ ya iyi dị insult and curse. Ọ ha ga-eji wee nye ya ekene. Nke ọzọ wụsị ya ofero udu mmiri. Ọsị unu na ihe na-enye unu nsogbu bụrụ unu ha gbakọtara chi unu azụ. Ọtọ ọnụọ kpọba ya iyi. Mana ndị pastọ si unu kwụọ tight. Nọ ịkwụọ tight iwe jee n'igwe. Isi na your pastor. Hi. The man of God has spoken. If you go, agụ unu n'isi adịghị unu asị akpọ unu iyi. Mmadụ gwara unu eziokwu, ọ bụrụ onye ọjọọ. Mana chekwe onye isi ụkọchukwu. Onye ụkọchukwu gwara unu na unu kwụọ tight unu eje n'igwe. Ịfụhụ na ihe ahụ stupidity. Ịfụhụ ya. Mana nke gwara unu eziokwu ka isi achegharịkwa ahụ. Onye gwara gị na ihe na-eme gị si n'ọdịnala. Isi achegharị ya. Mana onye gwara gị weta ego ka i wee jee n'igwe. Ị na-azị ajụ ma na-eje ego eje n'igwe. Ị na-agba tiketi. And agba ticket eje n'igwe. You don't buy for ticket. You don't buy ticket to go to heaven. Heaven is inside you. Nobody will ever tell you. Onye ọbụla gwa gị na heaven adịghị n'ime ebe isi ya na-asị ka ọ bụ. I can prove it to you. Heaven is here. Enigwe bụ ebe a ka ọ dị. Enigwe bụ ebe a. Enigwe bụ ebe a ka ọ dị. The Christ consciousness is why eke anaghị egbu eke n'ala Igbo. All the whole sacred animal in Igbo land nwere ihe o mean is symbolic. It's symbol. Like Bible is allegory. It's a symbol. It's symbolic. Nothing more, nothing less. So onwe ebe anaghị egbu eke mean Kundalini. Kundalini with the pharmacy in Europe. Onye ọbụla ma about pharmacy symbol ọ ga-afụ na enwere agwọ gbara okirikiri na pole. That is the rise of your consciousness. Rise to your Kundalini. Rise to your pineal gland. Onwe ihe ọzọ bụ Chukwu ebighị outside here. Mgbe ị na-ekpe ekpere nwere onye nọ ebe ahụ.
mgbe ị na-ekpe ekpere onwe onye nọ with you there? Ọkwa ikwuchi isi amen, onye ka ị na-agba? Onye na ebe ahụ? Onwe onye gị na ya nọ ebe ahụ mgbe ị na-ekwu, ị na-agwa Chukwu okwu, Chukwu ka ịfụrụ ya, ka ebe ịfụrụ ya? Iji fon nọmba nye m ka m kpọọ ya. Na-ekwe ebe Chukwu bi, na-ekwe ebe Chukwu bi, ndị Igbo zuzupụta na ebe Chukwu bi. Onweghị onye si unu efere Chukwu mana amarakwada ebe a ka obi. Anyị na-ekwu maka ọdịnala. Onweghị ihe gbasara anyị na ihe unu na-efe ma ihe unu chọrọ ime. No, ọdịnala anyị na-agwa unu bụ na dị sọsọ ụzọ anyị ga-esi wee jide nwuo ndị ọcha na akpa amụ. Na ọdịnala bụ ijiji bere na amụ. Ebe anyị ga-esi wee jide nwuo ndị ọcha na akpa amụ ọdịnala. Maka ha ya ha ama mgbe anyị kpọrọ ha iyi, ha ya ha ama mgbe anyị tụrụ atụmatụ. Andị ọdịnala bụ ihe ị ga-eme ime, ị gaghị emejọ. Maka iche ịbata n'ọdịnala, ị ga-agha mmiri ịsa. Maka ịbatazie, ị gaghị eme ihe ọjọọ, ị gaghị emejọ ụmụnne gị. Edi gị ọchịchị ije ebe ahụ mejọ, ịma ị nwere ihe i kwuru na ọ bụrụ na imejọ ka emekwa gị ihe na emekwa gị ihe na emekwa gị. Anyị anaghịkwa eche ka arụsị mee ego na anyị nwe ga-eme gị ya. Maka ihe i kwuru ekwu, ihe i kwuru ekwu ka ọ bụ n'ọnụ, and a ga-eme gị. Ya bụ ọdịnala a na-ekwu. A ga-eje onweghị mgbe anyị atụfu teknọlọji. Onye kwuru? Ka onye kwuru? Anyị ga-eji teknọlọji mana agụọ ya n'Igbo aghọta ya ọfụma. Anyị bunye ya translate ya bikos nwatakịrị amụrụ ọsụba Igbo oto o were English gụba akwụkwọ, ịma ha na ọya ha ama akwụkwọ. You need the rocket science to tell you na onye ha ya ha ama akwụkwọ. Apụtasị gị achọ ofu oyibo kpọrọ gị. How can you understand that? Ka ị ga-esi aghọta akpọrọ gị n'oyibo achọ ofu apakpọ. Even your people amaghị consciousness. Most of our people amaghị consciousness till today. Ọkwa ifuru datin na ifu na ihe adịghị na mma nwanne. So ka mma mmadụ gwa onwe ya eziokwu. Most of ihe a na-eme n'oyibo ndị be anyị ama ihe o meanere. O nwere so many information o nwere here. Mana enweghị m ike igbuwa nwunye because ndị be anyị ha aghọta ihe o meanere. Until ihe eruo ebe ahụ sayensị ka ọ bụ. E nwere two different way of science. E nwere spiritual science and nwere physical science. Physical science bụ nke a na-akụziri na school. Physical science bụ the one in learning school, ordinary school. Enweghị ihe ị ga-eji ya eme. Ọ bụ nke eji arụ ọrụ n'ọfịs. That's one used to work in office. Ọ bụ nrụchazie kọmputa ị bịa na-arụzi arụzi idozie ya edozie. Nke ahụ physical science. Spiritual science bụ the mining, nke eji amine ya amine, nke eji agwa gị na balancing equation, nke eji eme na triangle and a circle bụ the same thing, 180 degree 180 degree. Ọ bụ nke ahụ spiritual science na-agwa gị the geometrical part of science, the symbolic part of science. Ọ bụ nke ahụ bụ the spiritual science. Ọ bụ nke aka eji arụ plane. You need to manipulate different types of energy for you to raise the any plane. Ọ bụ energy ka ị ga-manipulate, enweghị ihe na-afụ anya dị. Ọ bụ from there ka ị ga-ama iwere taya na taya moto, were taya moto tinye na wheel, tọnụọ ya. Ịtọnụọ ya, ọ na-add speed, ọ na-echange sound. Ọ na-add speed, ọ na-echange sound. O nwere mgbe ọ ga-eme oruzie, ọ gaghị enye sound again, ọ chabazie green. From green ọ dị transparent. Ọ bụ energy ka ọ na-echange. Once that thing roll, more speed ọ na-agba, more na-echange energy. So plane o nwere degree ọ ga-eme ruo na speedometer, o change from plane up bed. Ihe a na-ekwuzi bụ ọ bụrụzie no gravity, ọ ghọzie nnụnụ. And ọ na-efe enwere nke ọzọ dị ya n'elu, ọ na-adrag ya down, nke ọzọ na-adrag ya n'elu, nke ọzọ na-adrag ya na back. Four different type of energy ka plane ji efe n'elu. Anaghị amụta ya na klaasị ndị ha mbada. Nke a bụ na occultic science ka a na-amụ ya, na occultic science onye ebe ị ga-amụta ya. Mana nke a mana ndị 98% of ụmụ ụwa bụ ndị nkịtị. Ndị ụwa ọgwụ ha ndị Afrịka, ndị ụwa niile bụ ndị nkịtị. 98% of ụwa bụ ndị nkịtị. Pump and play. So ụjọ na-atụ ha maka amụrụ ha n'ụjọ. Ndị bụ ndị amamihe, ndị ọgụgụ isi. Mana kịta ndị ọcha because this is colonization bụ the problem of the world. Colonization bụ the problem of the world because how we remove the real spiritual science. Because ndị ọcha, even mgbe ndị ọcha bịara n'Egypt, ha fụrụ ihe ndị Egypt na-eme, asị gịnị ha na-efe ndị ojii ka Chukwu. How can a human being do this? Ha na-efe anyị buru anyị kpụcha kpụọ anyị akpụ ebe nke idol si wee pụta, watch idol a na-akpọ American Idol, enye ha onye nwunye Oscar. Ọkwa igwe na-enye ya akpụrụ akpụ, ihe ahụ bụ Afrịka ka o si. A na-akpọ ihe ha idol, ọ ihe ha na-enye ha ndị agha winere destiny na America.
ọ bụrụ na ị na-awọchị mgbe a na-eme Oscar, a na-enye Oscar ndị m na-eme art film, ị nwere ihe a na-enye ha akpụrụ akpụ na ọhịa ahụ bụ idol. So ọ bụ ndị ọcha bidoro iwọchip idol, ọha moduru idol for the first time to worship. Black Madonna ọha modu ye, ancient ejesimeriku nwa n'aka kpụrụ akpụ na-eji oji, ọ ndị Rome moduru ye for the first time, imodu an image. Or Constantine personified Jesus for the first time. So all those things nwere ike ị na-ekwu ya iche na ba egwuregwu. Ọ dịghị common na our land. Our land is worship is an abomination. Ọnwa ya na worship eji na worship gịnị ka na worship? Chukwu enweghị ego. God has no ego. Ego with devil, Satan of a man. Ego with the fallen angel. Ego with somebody without a spiritual knowledge. Separation from the God self. So why should God need your worship? For what? But then when he keep way na because need to go used to worship. Ichego ma nonse ekwu arụ. You got to go. So ọ bụghị ebe a nka nsogbu anyị dị. Nsogbu anyị dị mafa. Ọ bụghị iwu bụ na onye ọbụla ga-ama ihe. Mana at least ka anyị nwee ọkụ, nwee mmiri, nwee ụzọ. So ka ndị common man ndị adịghị len, ndị isi ha na-anataghị ya. Because before ị na-agba game, before you ruo na level 2, ị ga-agba level 1 na gba level 2, gba level 3. Enwe ndị their soul adịbe matured enough to grasp ihe a na-ekwu. Ị ghọta ndị ka ghọta ihe a na-ekwu because your soul, onye ka nji gwa unu mepee your brain, open your brain. So your brain will be activating the neurons, activating neurons. All information na-eme brain, ọ na-ama activate neurons. All these neurons dị na your brain already. Is there. Everything is in your brain. Everything is there. But information will go activate the neurons, activate them. But if you block them with your religion, that is, you become nobody. Nobody. So be open your brain. So every information goes, your brain activates because everything is there. Is a cosmic antenna. Everything is there. All you need is to just activate them with information. Nothing more, nothing less. Oh, nobody asks you to come. Because how do we build a decent society with a dull, dump people? It does not work. If I have a company, I will make sure that the people, I will set up the workers. I will breed workers. This is a public school in Europe started during the economic revolution in Europe. Industrial revolution, that's how they started this public school. So how can we build a society, a civilization with dumb people? How do we? It's impossible. So the problem is not about only talking about Biafra, freedom. No. What about the brain? You cannot free your brain. You cannot free your mind. But you want to free your land. A slave can never ever be free. Free your mind, your body will be free. Free your mind, your body will be free. That's simple as that. It's simple as ABCD. But if you are afraid to free your mind, you can free your land. You are just joking, my brother. It's a joke. Onye na-atụ egwu eluigwe, you are afraid to go to hellfire. You are afraid to go to hell. But you want to go to Europe through water. You want to go to Europe through sea, through desert, and cross. There is no hellfire like Sahara Desert. Boko Haram, terrorists. Everywhere here, no there. You got that place. You got all the whole thing. Everywhere you got ruin Europe. Man, I was saying the Bible na yard. Let's go and build our land. It's in Bano also you go get your labor. You need a complicated issue. You are complicating the issue. Onye rere nkịta goro enwe ihe ntụka nọ na be. So ọ ka mma ọdịnanị, go and join ọdịnanị. Bịanụ ka anyị dozie obodo anyị. Obodo bụ nke mụ na gị, onwekwa esi unu kwụsị ime Biafra. Mana enwere ihe m na-ekwu ebe a. Biafra tụrụ ọdịnanị. Ghọtakwa ihe m na-akọwa o. Asịkwa m na unu emere Biafra, onwe nsi achọghọ m Biafra. Ihe m kwuru Biafra tụrụ ọdịnanị. Asị m mgbe nweta Biafra wee jebe no. Asị m na ya enweta Biafra. Mana a ga-achụ ya tụrụ ọdịnanị. Ọ ihe m na-ekwu. Ọ bụrụ na asị m na eme Biafra, amaghị m na aghọtakwa ihe na-akọ ihe. So a ga-eje through ordinary. See, go through ordinary. That's where we can get it. Because if you go through ordinary, ndị egwu anyị wayo, enye anyị South Sudan, anyị ebebekwe.
agaghị enyekwa anyị South Sudan agaghị enyekwa anyị South Sudan mgbe aha sị na ndị isi ojii amaghị eme ndị isi ojii amaghị govern. You see, I told you black people are not ready. They don't know anything. They don't know how to govern. They will give us South Sudan again. Let us build our own image and likeness as our ancestors did. Oh, nobody know is all. Onweghị onye macha ya ọfụma. Forget about these people. Ndị a bụ ndị ọjọọ. Ndị a bụ ndị ọjọọ. We know them very well. They will never help you. They will make you worst. No, they will make you, because it's an empire. Europe is an empire. It's empire. Ọ bụ empire ka ọ bụ. So ọ bụghị about British or German or no. It's a united empire. Even America, all of them is one empire. One. So amaghị m na aghọtakwara ihe a na-akọ ebe a. So nsogbu abụghị about Biafra or no Biafra. Oh, how do you get the Biafra? That is the ihe a na-ekwu maka ya. So ihe anyị ji agwa na ihe a bụ na ka ị mepeta ụbụrụ isi gị nwajaghị, mepeta ya nwajaghị. Hapụ information ka o flow. Hapụ ihe ụka ahụ. Onwe esi ga-eje na-eje ụka jee Sunday medicine. Mana were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Mepee ụbụrụ isi gị ka information banye, so that ka ị wụrụ somebody. More you know, more your brain sick. More you know, more your brain sick. Because once you mepere efu ya, once you mepere, the power will come in. Because melanin absorb spirit. Melanin absorb spirit. So you are the source, dark matter energy. You are the source of life. You source of life. So kedisi oko si ala bekee 500 years only. You have been here for thousands of years. 500 years ago. Give you God, you take. Give you definition for your black, you take. Give you definition for God, you take. Give you definition for cosmic. Everything you know, Onyocha give you take. All these things, you have it in your language before. You have all honey in your language. But it happen if you live in Kendocha Kazimo fluently. Yes! Yeah! Yes! Also, you want the Nigeria can as well. You go to Nigeria. And when you Bini, that man Bini, oh, you born a more so like this. I'm asking them, or FM when I cook already or mother than a yeah? Us. I better remember Bugoron DCOG. In my wife. Civilization about what you built. It's a moral concept. It's a cultivated way of life. So about technology or not technology, over here with civilization. Civilization but the institution you build. Not about plane or computer. No. Only one can build that. Even China nwere China nwere plane ma ihe niile. Japan nwere. But why? O ji wee wuru nke Europe ka anyị focus. China anakwaghị ebu Jesus o. Japan anakwaghị ebu Jesus o. Mana ha nwere silence. Why do we focus on Europe? Because we have their system of education. Because our colonizer anyị. Ha gara China chụọ ha na. Ga Japan chụọ ha. But we welcome them with our big hand. Hi, Mary goes round. Lada, our Lord Jesus is a ladder. Oh, follow the ladder. Hey, follow the ladder. Hey, follow the ladder to hell. Ọ na-atọ ha ihu ka egwu ka na-atọ. Egwu ka na-atọ ụtọ. Ha jiri egwu wee banye n'ime. Egwu ka na-atọ ncha, enweghị ihe tọkarịrị ka egwu ụka. Ị ga-asị na ị naghị efe Jizọs, mana etinye egwu ụka na-agba ifu na ha ji ni 3 by 3. Ịghọtago? So ndị a ihe ndị ọcha mụtara n'aka ndị Egypt ebuka. Ha mụtara nnukwu ihe n'aka ndị Egypt. Mana nke anyị bụ na don't go back to Egypt o. Don't go back to ifo ya. Yes, because ndị ọcha gwara gị don't ever go there. But ịgba ha na ebe ha si ga-eje na aga ihe dị. Ebe ọ bụ na onye ọcha si ga-eje na go there. That is where the fruit lies. As the Bible says, Pharaoh, let my people go. But Pharaoh is you. Pharaoh is you. Israelite is you. Everything is you. Egypt is you. Ana agwa gị nwa. Listen gee ntị kpochiri unu. Unu nwa bụ Pharaoh ha na-ekwu okwu ye. Nọ nso eburugo bata 18 but you cannot listen. Ị na-agwa Pharaoh. Gị nwa gwa onwe gị. You are telling to yourself. Ịkpọchiri isi ga-akpọchi. Let the information flow. Let the God's mind come into your mind. Ihe na-agwụ na-abụ okwu Chukwu ka na-agwụ na okwu Chukwu. Let it flow in.
let it flow in. Ọ gaghị ekwe ọgbaghị ọgbanyụ ọgbaghị ọgbanyụ ọgbachie gbapụ ọsọ na-agba onye ị ga-agbanarị ya na ọsọ anaghị agbanarị ya. Ihe abụghị maka Biafra or not Biafra, whether you like it or not is the word of God, that's all. Ọ bụ okwu Chukwu. Mepee obi gị, mepee uche gị, mepee isi gị. Ndị ọcha na-arụrụ plen ọ mụtaghị ya na chọọchị. Ndị ọcha amụtaghị plen na chọọchị, ọ mụtaghị kọmputa na chọọchị. Ọ mụtara ya according to research. According to research, onye ndị ọcha obodo oyibo ka a na-asụ according to research and study. Mba, ọ ga-agwa gị about Genesis to Revelation. Mgbe Jizọs ga-abịa ọ ga-agwa gị onye wu mma Chukwu mara ebe a na wetụba ya ime. Mana isi a balance ara gị equation ọ gaghị eme nwunye. Isi a how many degree ka triangle nwere ọmahọ. Isi a kedu ihe bụ gravity ọmahọ. Isi a kedu ihe bụ Chukwu ọsọ bụ mmụọ. Isi a kedu ihe bụ mmụọ ọsọ bụ Chukwu. Isi a kedu ihe bụ spirit ọsọ bụ spirit nke a na-emeja mmadụ ụjọ. Ọmaha na ihe a bụ ihe ọ na-ekuru every day. Ihe ekuru bụ spirit. Ọ ma bụ spirit ọ ya bụ Chukwu. So ị na-ekuru every day, that means ọ nọ with you all the time. Echiche ị na-eche is a vibration, is energy or vibration. Otu ahụ isi enwe handset ị na-akpọ, otu ahụ ka your brain si aga. So handset ị na-ebu na ntị na-disturb your brain, ọ na-cause cancer. O nwere ọkụ a na-akpọ LED nke a pụtara ọfụ, nke a dị n'elu ebe ụna na-afụ ya na ọ na-ebu cancer because ọ na-disturb vibration of your brain iji eche uche, because of vibration ka iji eche uche. So ihe niile na ndị ọcha rụrụ arụ according to human study ka a si wee mee ya research, then tizie into practice, mee practice, physical practice or work out. Nke ndị Igbo bụ all standing for ka amatakọm ihe laafụ ma ọ na oche ite ọfọ ma ocheche ọfọ ma ọfan na-eku ọfan ọ na-eche ite afọ ọ na ọfan na-eku. Tete n'ụra unu asị ọ Jizọs na-akpọ unu, ọ na-asị gị teta oge na-aga, ọmụa na-akpọzi unu na tete n'ụra. Hapụ na akwụkwọ ahụ unu bụ unu agụọ ya nke ọma, unu agụọ ya debegodi na ka anyị jee gụkwanụ nke ọzọ, ka anyị gụọ nke ọzọ nwere nke ọzọ kwa akwụkwọ ka nkụ. Every Sunday unu jee fada egbu arụ na one chapter dele bulletin, ọ lekwere ya ele nara unu ego. Fada gbuwa bulletin nara unu ego. Pastor bupute nke Genesis chapter 1 chapter 5 chapter 5 kwụọ tithe, pay tithe, we give you money, pay tithe. Atụkọrọ ego chi fada ọgaraga ị na-akpa ịnaba ọ sị gị na agọzie ene gị irikwe nni ịnakwa ihe na ebe a na-ebekwe. Fada agụrụ bulletin egocha naba ka ezi this essence, ka ezi meaning iji ego dị ka ị ga-adị emezi, ka ezi ihe ị gara dị ime. That is the question. Nothing. Ifụrụ ị gara dị bata adị mma polisi adị mma kọtụ moto ahụ n'ezi ihe na-ebere ha na-ebekwe. Igbo fada nna fada na-ekwe ọ sị gị bịa ka ya ekpere gị ekpere, ọ sị gị weta 50,000, i were 50,000 tụba, ọ kpọrọ ndị otu ya ndị charismatic ndị otu mmeri abịa achụọ ajọ mmụọ anara ego anyị na-akpa riere gị nri 4 days, riere gị 5 days awa ihe na-ebere ha na-ebekwe. O doro gị anya na nwanne ịgba nke mbụ ọtụọ n'ogbe, ịgba nke ịbụọ ọtụọ n'ogbe, ịgba nke ịtọ ọtụọ n'ogbe, ị ga-ajụ n'onwe gị ọgba ogwe ka a pịara atụ mbanụ. Mana nke ndị be anyị bụ o mee ha na cherubim and seraphim ha agbapụta gbakpu na grace of God. O mee ha na grace of God ọ gbapụta gbakpu na new choosing. Ọ gbaa na choosing ọ gbakpuru na nke ndị Oyedekpo. O mee na Oyedekpo ọkwa okwu chekwa ihe a dị ọ ga-asịkwa ike na-ekwu ọ ka na-edefend kwe the Bible. Isi ya ndị pastọ na-ezu ochi, ọ sị gị ma yes ndị pastọ na-ezu ochi, but ka ihe na-akọzi ebe ọ bụ na ndị pastọ jikwa akwụkwọ ahụ iji wee na-ezu ochi. Ka ezi the reason of the akwụkwọ gụọ ya ka ịmụta ihe n'ime ya, esighị eje n'igwe. Bible dị mma. I love Bible so much. None of you love my Bible more than me because I understand the word is allegory. Ama m na esoteric wisdom dị n'ime ya na ọ bụghị about heaven and hell. It's about spiritual growth stolen from the ancient Kemetic spiritual book
and the ancient, even the Mitra, even the Brahmanism. I love reading. I like remain agụ steady because achọrọ m ịma ihe mere unu ji ata ahụfụ, anyị nwere ji ata ahụfụ, why ndị ọcha na-eri na white na n'ezienu. So amatago m na ihe mere ya bụ na anyị nidiri ọdịnala, anyị nidiri uche nke anyị ka ndị mmadụ mụọkwanụ nke anyị. Ọ bụ ihe ọjọọ? If people learn from us, ọ bụ a sin? It's not a sin. If people serve us, if other race serve us, it's not a sin. Why should we serve, become the servant of the master? Why? Why I ga-eji abụrụ servant of the master? No, I don't believe in that. A sị na nwa agụ anaghị ata ahịhịa. Nwa agụ anaghị ata ahịhịa. Ndị tụrụ inu sị, ndị Igbo nna nna ha tụrụ inu sị na ọ bụrụ na ka m kwuo, ama na ụmụazị anọghị ebe a sị ọ bụrụ na ha ama ikpu otelesi, ọ bụrụ na ya ama na otu a ka ọ bịa si ya bịara ikpu na ya ha na-aba aka ịgba agbata obi, na ha na-aba aka ha ịgba agbata obi maka ihe na-eme ndị Igbo o si ha n'aka. Ihe na-eme ndị Igbo si ha n'aka, mana ihe mere o ji emekwa ọ naghị ewute mbụ na agụbụ ihe nkịta riri n'ọnụ agaghị eri afọ ya eri. Agụbụ ihe nkịta riri n'ọnụ agaghị eri afọ ya eri. Mana ekwukwe n'ukwu ebe ndị ọcha nọ maka ịnụ ha na-eri ezi, mana ikwu onye na-eri nkịta azụ a na-agba. Ezi na nkịta onye ka mma. Ezi na-eri unyu, ezi bụ ihe na-eri unyu, asị owe ezi ọ na-eri unyu, nkịta bụ ihe na-eri unyu. Mana ndị ọcha asị ga-azụ gbakwa arụ n'anya, ọ dịka asị na ire eri mmadụ. Ma ndị ọcha agụụgụ onye ọcha orie mmadụ, agụụgụ ya orie mmadụ. Mana onye ojii somewhere else, ndị one village na Africa egburu abino ọ na-eti, mana chefuo na ha gburu 150 million people ebe ha na-eme slavery. Nke ahụ nsogbu adịghị. Mana egbuo ofu abino ọ sị gị ndị Africa bụ barbarians. Ị na-atụ bọmbụ na Libya, atụ bọmbụ everywhere, ewuhu barbarian. Mana egbuo ofu abino na Africa, unu awụrụ barbarians. Ndị destroy go, even ihe afụ ndị ojii na-edefend ya, ndị Africa na-edefend ihe ndị ọcha na-ekwu. A subjugate go gị through the system of education. Nyezie gị Chukwu, imezie interpretation of your cosmic connection of the spiritual interception. Imezie interpret through God instead of Chukwu. So that is the end. They have diluted. How dilute go gị? You have been diluted. So when has a voice, you don't have a voice. You gotta challenge him onye ọcha because you proud of yourself. You cannot challenge a white man because you dey comfortable. When you hear him about onwe, so you cannot defend yourself. You gotta defend him because you don't know yourself. Yes. Inferiority complex because I have the target. They will first of all kill that ego inside you. They kill that your superior mind. The Bible. Only a person may accept the Bible only two ways. Either they may accept the Bible unknowingly, mpage na mmage kpọrọ joka, or need the foolish. Only two things. Either they may get as victim from family, religion, or they need the foolish. Because onwe mgbe ị ga-afụ picture hanging na wall na church, you know onwe gị anya after television and video and the internet and every technology in the world about ihe ndị ọcha na-eme ndị ojii, ịgwa nwa gị na that white man na wall by God, you have something lacking in your brain. E nwere ihe pụrụ gị n'isi. Ị gwara nwa gị na onye ọcha bụ Chukwu, onye ojii bụzi gịnị? Ịma ha na everything nwere 1 nwere 2, everything nwere A nwere B, everything nwere right nwere wrong. So if a white man is God, who is the devil? Wars an opposite. Life is balance. Life is balance. That's why if Hana ndocha all the whole coat of arm na this western world, either if for ego ihe na abonaka, or either if for 2 pillars. That is balance. That is balance. So wars an opposite. Evil and good, everything are the same.
everything is the same, balancing the equation. So about good or evil is all the same. It's about you. It's about you. So mgbe ndị ọcha ga-enye gị ezigbo ihe, never. Everything with words have an opposite. So if white man is God, who is the devil? White na-acha ọcha, opposite of white is black. So if white take the God, who will take the devil? So before you call those names, think about the source, the meaning, the origin, the etymology. But to understand them before you use them. Understand them before you use them. Hey, Black Friday. Hey, black market. Hey, black money. Go and change the definition of Yahineku. So your son will commit suicide. Yes, 80% of ndị bi America and Europe, ụmụ ha na-eji oji, obi na-amapụ nne na nna ha. Why? Because of you can't deny it. All watch that television about this Disney channels. Oh yeah, osige Spider-Man, American this thing, American that. Hero, Superman, onye ọcha, oru ha na-ebe onye ojii na nwa ga-asị gị onye ojii anụnwa bụ onye ọjọọ. Eju why? Nwa kedu maka ihe ọ sị gị ọ na-efu ya na-egbusisi ndị mmadụ. Of course, yes, because movie aha na-agwa ha how white man is superior and pure and innocent and fine, how this black man is devil and killing everybody. So nwatakịrị na onwe ya anya ọ na-eji oji, kedu ihe ọ ga-eme? Ke ihe ọ ga-eme? Ogbukwene moral ya o. Ọfụgo onwe ya si ekwensu, ọfụgo onwe ya si okili, ọfụgo onwe ya si onye ọjọọ. Ọ bụ ihe m na-ekwu about ọdịnala, so that ka anyị nwee a system of education a ga-akụziri ndị be anyị. Ọ bụghị about ịka ntụ dị iche. Nke a bụ ihe ndị mmadụ na-emere onwe ha. Ihe a na-ekwu bụ ewe ka anyị ga-esi wee bunite onwe anyị na ọ bụghị aja anyị ma ọ bụrụ ihe ọjọọ. Ụwa bụ nke anyị ka ọ bụghị nweghị ndị ọ bụ nke ha iche, ọ bụghị nke ndị ọcha, ọ bụghị nke ndị Amerịka. Ise nke anyị niile, ọ bụ nke anyị niile enwe ya. Anyị agaghị agbụ folofolo. Nenụ ndị Hausa ndị na-achị nnama, anyị na-ayọzi ndị UN ọ dị wee Amerịka. Trump bara ụnyaahụ ka anyị na-ayọzi. Ihere anaghị eme anyị. Nnene Trump bara ụnyaahụ ka anyị na-ayọzi ka ọ nyere anyị aka. Osisi eji ama atụ bụzi osisi eji aka ọnụ. Onye Hausa metụ onye ojii onye Igbo aka 1930 ọ naghị asazi ahụ. Onye Hausa metụ onye Igbo aka 1930 ọ naghị asazi ahụ. Ijiwe na asa ahụ until o mee spine before ọsa ahụ. Mana kịta na onye ọcha chọọ, onye Hausa chọọ, o je kpọrọ onye Igbo na streeti debe na be na-akụrụba na-etiri nkwa. Ka ihe unu ga-eme nothing. Ọ pụta na Facebook ọ dị kwuo nonsense naba. O kwuo nonsense naba. Akpọrọ nwatakịrị anyị, akpọrọ Ifeọma, kpọrọ Nkechi, ejedewe ha na ndị Hausa buru utu ndị Hausa ha ka ihe a wee na-etiri nwatakịrị. Onweghị na onye atụrụ na-enweghị onye nche ma ihe na-eme. Atụrụ enweghị onye nche. Onye nwana ekwuo maka ọdịnala unu agbaba ọsọ, ama m ihe na-achụ unu. Ọ ka mma ejiri oge chuo. Onwebụghị onye ọbụla ka nsị ya bịa egwu ndị ọkara obi. Egwu ndị ọkara obi ka a na-agba. Ọ bụghị taa ka emebere ya. Emere ya 1927 Abara Women Riot. Ndị ekumeku mere ya, ndị ọdịnala mere ya, ndị amaala mere ya. Orugo ka ọ na-eru. Egwu ndị ọkara obi ka a na-agba. So hapụnụ ndị na-eje ụka. Enwere ndị bụ ndị iberibe, ha dịbụ adị. Mgbe ndị ochie ha nọkwa iwọchikwa Baịbụl ga-agwa gị na ka ndị iberibe si eme. Ha nọbụ ebe niile, ha nọkwa kịta. Hapụ ndị kara obi bịanụ ka agba dị egwu na surugedebe egwu ndị mmụọ. Ọ bụghị otu ọ dịghị izi like that o. Eji m egbe benara gị ihe ị nwere. Ị gakwa ha agba aka nata nwunye. Ị gakwa ha eji aka nata nwunye asị ka ọ bụ. And onye nwere company na-enwekweghị consumer plan ọgbakwa ọtọ because ndị aha ị ga-ewe n'ọrụ ha yakwa ha ama arụ dị ọrụ. So ị gakwa use ndị iberibe na-eme expect Biafra ga-arụ bridge from Biafra to South Africa with ndị okoko
ke ka ha esi arụ ya oge esi aga wee rụ ya kwanụ m ọkwa a na-akpụ isi a na-akpụ afụ ọnụ a na-akpụ isi a na-akpụ afụ ọnụ a na-emekwa ibe a na-eme ọnwa so ọ ka mma ka anyị ji n'oge chi ogo ji fọchi ejie enwekwa onye nsi agọ na mmadụ onwekwa onye nsi agọ na mmadụ mana egwu ndị ọkara obi unu sikwa na UN jebenu ebe a ka m nọ gbọcha ọsọ agụọ maịl unu jecha unu abịakwa ebe a nọ m ya enweghị ebe m na-eje ka m zukwa ike oge nwere ike nkwugide ihe a na o nwere ka ike si gwụ mmadụ ọsị Jizọs emeela ya gwa Jizọs akụtu onye Chukwu akụtu onye chọọ na-eme kwuo ezuru ike bifo omeka sị na ọkpọla Jizọs ịgba ndị ụka mgbe ọ nwere a na-eme expect ka ofu ihe ọjọọ mee gị asị ọya ahụ na-ekwu ihu gị ọgwa gwara m na-agba ihe ọ dị na Facebook Jizọs ejidenie Chukwu ejidenie ọgwụgwe ndị Kristian dia brain dia light brain ha che na mmadụ anaghị anwụ anwụ onye ọbụla na-anwụ anwụ ihe ọbụla amụrụ amụ ya anwụ anwụ the problem abụghị ọnwụ ihe ọbụla amụrụ amụ ya anwụ anwụ so onye na-atụ egwu bụ onye iberibe onye na-atụ egwu ọnwụ bụ onye iberibe n'ihe a na-egwu ukere ihe gburu gị unu aghọtago so ndị ụka na-eme onye ọbụla nwee ka o si wee kwudo ụka nwa achị ọbụ onye isi adịghị onye ahụ ma light brain na-enye onye ahụ nsogbu so ngụwa na-ekwu ekwu ihe ha anwụ ngụwa na-ekwu ekwu ihe ha anwụ ị ga-ebi forever ụgwọ ọnwụ na-atụ ndị ụka nwe ihe na-atụ ha egwu n'ụwa ka ọnwụ mana ị na-anwụ n'abalị ọbụla you die every night because ị na-alahụ ụra you are unconscious ị maghị ebe ị nọ mana ị na-alahụ ụra mana itetezie agwazie gị na ọnwụ dị ị maghị isi n'ọhịa ụnụ agbazi na n'ụwa abụghị ebe obibi don't run away build your system here onyenwa ga-edu gị na-eje nyenwa ga-edu gị ihe ahụ ibiodoro here because that mind a connect go to ihe ahụ ibiodoro mgbe ọbụla people chetara about you they use your own consciousness ahụ drop that energy drop ebe a it goes so ụnụ anara na religion ọ na-echichapụ datin ọ na-ewepụ ya from your brain that information 10,000 years 10 million years of information ndị your ancestors store in your genetic DNA religion na-eme erase dangerous ọ dị very very dangerous mana na-agwa ụnụ ị gaghị ama maka na nwa nnụnụ amụrụ na keji na ngịga o chere ife efe bụ arụ nwa nnụnụ amụrụ na ngịga chere ife efe bụ arụ ihe ụnụ ma abụghị ndụ nke ahụ condition ka a na-akpọ condition you have been conditioned to behave in a particular manner it's not life no that is not life ọ bụghị ya bụ ndụ ọ bụghị ya bụ ndụ that is not life life dị iche from ihe unu na-ebi ụmụ ofeke taa zuzupụo kpokọpụ gaba na-abịakwa na-apụkwana don't go away, I'll be right back.